Igbo bụ Igbo, ekele m unu. Aga m achọ ịkọwatụ obere ihe gbasara okwu a bụ Igbo. O sitere n'okwu a kpọrọ gịnị? Igbo mkpa. Mgbe elu ka bụ ala ọsa, ọ na-eme apụta n'ọha obodo achọ otu nwa amadi ahụ a maara maara ihe, uche ya pụtụrụ iche karịa nke ndị ọzọ. Ndị ụmụnna agbakọ aka ọnụ achọ ihe a ga-eme ka enwe ike zipụ nwa dị otu a ka o nweta ọzụzụ pụrụ iche, otu ọ ga-abụ eme ka ọ lọghachita weta ihe ọma nyere obodo. Mana ka ọ dịzi ugbu a, onye na nke ya, oyibo ga-akpọ ya selfishness. Enweghị onye chọrọ iche maka nke onye ọzọ. Ee, ama m na ụwa atụgharịgo, mana ndị be anyị nọ, biko, Igbo bụ Igbo mkpa. Ịhụnanya ka eji mara anyị. Anyị bụ ndị na-achụ ego ọfụma, anyị na-achụ ya, achụta ya ọfụma, mana biko, anyị ekwela ka ego duhie anyị. Ka anyị bụkwara nụ ihe ahụ anyị bụ na mbụ, ịhụnanya ahụ eji mara anyị, ịdị n'otu ahụ eji mara anyị, ka ọkụ a etinyere anyị n'aka bụ Igbo bụ hapụ enyu n'ahịa anyị. Ndị be anyị, ekele m unu. Mana ndị ajọ obi ọjọọ biri bịanụ, ụmụnna na-eche gị n'ezi.